Chineke megide ya, ndị mmụọ ozi pịa ya ihe, eluigwe megide ya. Bịagodu, nna bịa o. No. Ka ị nwetara ọrụ ọhụrụ, elee hotel ị na-arụ? Ka ọ wụ side ebe 40 40 ka ị na-eguzo? Hotel kwa? Mba o, echi school abataga. So gịnị? School. School ka esiri ote? Ka ote ndị. Elee school nwe uniform kọwara na-agba ahụ? School ga-abụrụ akpọbịa ha ka gịnị? Ị chụrụ ọchịgọ chịsị ya na-echi sị gaga school. Ị gara gị ị gara ka amajila gị aka na ọchịka, ị gara ga aka afọ ọjila gị aka obi gị wuru oge gị were nwa mbe n'ukwu. Elee school dị ha? Uwe school ọ ga-agba akwa ya akwatuo ya akwatuo. Uwe school ahụ, uwe school ya dị glorious. Uwe school ga-adị ha lọtful. Elee otu ị ga-esi asị m na ihe uwe school? Ihe ihe na-eyi aga na holiday na ndị na-eguzo n'ụzọ, ndị na-arụ ọrụ abalị ọnwụ ha na-eyi ụdị uwe. Ị gaghị asị m na school. Gwa gwa m gwa m holiday ị na-arụ, biko ya sị m ihe. Elee otu ị ga-esi amụ ihe m na-ekwu? Nne gị ọ hụkwara gị mgbe iyi ihe apụjege? Agbọghọbịa ndị ha ka gịnị? Ị ka je school, akwala gị nwa mbe n'ukwu, gị ghewe otolo gị ihe ihụlalụkwa ihụlalụ na class. Ka ọ bụ ịgara gị ga jụọ ndị nkụzi ọnụ n'ọnwụnwa. Ee, ị gara school ka ị gara agba akwụna kwụrụ otu ụbọchị otu isiri dress ọ ihe awụdote ụmụ school si dress. Mgbe school wụ school, akwa ngwe school akwatuo ya, mpara gị niile nọ n'ezi, obi gị wụsara n'ezi. 1 plus 1 tụ ụta aka ma ga aka fụrọ ebe a na-eti rape rape, ọ bụ ihe a na-akọ ọsịcha rape. Mgbe isi chi school, spellọla m ndị Igbo. Chief, spellọla m ndị Igbo mgbe ọ bụ na ị gara school, spellọ ya manụ. Ndị Igbo dị n'izi. Ndị Igbo hụ Q O C R J I V Y O Z M N O P Q E kpọmrịkọm. Gịnị? Kpọmrịkọm. Kpọmrịkọm. Kpọm rikpuru nọ n'elu ya, ya bụ ndị Igbo. Ịgbalịala. Ụjọ bịara m saa ya ejighị ego school ga-agbụ gaa rie egwu egwu nwa gị. Ama m tụọ education gwụrụ gị n'isi. Iwu literate o, iwu literate. Mụ na nwa m kwanụ literary, ya hụ literate plus literary ịkwaso illiterate. Ọhịa iwu nnọọ, ịgbalịala. Atụ onye ọrụ ezi ọnya ewetara ihe nụkwa m wetara nga akọli. Ihe mma nwa ọma Igbo were kpọmọkwa nne ka Chineke kpọkwa gị ọkụ, fopụ fopụrụ m gọ ala ekpelakwa gị n'iyi. Ndị mmụọ fọrịala m gọ gị ndị Igbo ụmụ m na-emegisa ya oyi. Elee ihe gbasara arịkpọ mgbasa Igbo? Elee ihe gbasara arịkpọ mgbasa Igbo? Igbo awụ ka o biwi siwi kịọ kịọ ee ee ndị Igbo nkịtị, ndị Igbo mọgụ spell talido ndị Igbo ọwụ ndị ukwu ka ị ga-espel tali ka ndị ndị ofe mmanụ gị nweta alphabet niile biri ụwa gajila gị ya n'Igbo. Yoruba ele ka fọrọ ahụ na ele ka a gaji espel Yoruba, ndị ugwu ele ka a gaji espel Hausa, gị were pịa o pp kpọmkpọm niile biri ụwa gajila gị ya rikpọm irikpubekwe irikpubekwe igbo ndị Igbo were Igbo. Ọ bụrụ sọ mmadụ ị ga-agwụ ya ụmụ agbara ndị mmụọ fọrịkwa agụ gwa mmadụ na ịwụ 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 brain teke na enweghị ihe nọgụ n'isi, ịwụ dull brain amụọ na ote were ọbụrụ ochie mụọ ọgụ ọbụra nna gị ka ịbụ nna gị na-amadụ mgbe ụgwọ ụlọ ya jiri mes pai ụgwọ ụlọ mes pai a ga-echetara ha echetara ndị mmụọ fọrọ agụ na nna gị. Iwerele ndị Igbo ihe aka ndị Igbo ordinary two letter word ndị o ya wụ ndị Igbo gị bịa nga akpa pipi pịa pịa ejikwa ahụ pịa pịa kpọọ gị n'ala ili. Ndị mbụ mere ka ya oke kagbuokwa gị ọnụ. Damn you! Onomatopoeia ọ ihe ịwụ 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 polish element blanga full ịwụ downgraded personality ya wụ nwatakịrị amụchara ote mụjisi oyi ọ ihe ịwụ. Ndị mmụọ fọrịkwala m gụ iwe awkward maka Chukwu iwe awkward awkward bụ onye onye na-adị spell dara ihe ọ ihe ịwụ awkward ọ ihe ọ pụtara awkward. Lete m mgbe m gaga school, adịghị ihe m na-adị spell tali so spell Obi, Obi ọwụnụ Obi kerere nke Obi ọ ihe ọ pụtara nke bịa nga wute ndị Igbo, Igbo ọma, ndị Igbo ya bụ ndị Igbo, ụda elu na ụda mfe gị chịkọta ya ọnụ ya nye gị ndị Igbo.